Ụmụnne m na ụmụnna m ele otu ọnụ ọrụ n'okpukperechi. Nwanne ọnụ nwe mba nnọọ awụchasịala m. Ụmụnne m, achọghị m igbu oge ọnụ. Anụ m otu nwanne nwoke akpọ m na fon si m nwa mba nnọọ m zaa. Ya sị m na n'ụwa nọ ihe asụ ụwa n'ọtọ mba ịtọn, na n'eziokwu n'ọtọ mba ịtọn, mana onye na-ekpe ekpere kpewe ekpere ka ya tọn ọ na-eche na ndụ wụrụ ihe ọma. Ya akwụkwọla na tọn chege n'ihu ihe echeta ebewe. Na mgbe nwaanyị Ugari nara na ya so na ndị bi ebi na comment section, ya so na ndị bịara na dị vidio, esendekwara anya dị vidio, ya elege vidio elege ike agwụ. Mana ya mahụ na n'ọdịnihu na nwunye na ọ ga-awụ nwaanyị Uga part 2. Ụmụnne m akpata ya wụzuo m ahụ. Ya sị na ihe a na-ekwu okwu na nwaanyị ahụrụ n'anya. Nwaanyị ahụrụ n'anya hụ ụkwụ o zuru n'ala. Nwaanyị mụrụ ya ụmụ, the first issue nwunye, the first ụmụ nwunye mụrụ na ọ bụ ejima, 2 girls. Mụọ ka abụọ single girl. Mụọ ka atọ nwoke na-eji 3 girls, 1 boy. Na nwaanyị ya na ihe nwunye nọrọ ya na-enye ya na ihe ahụ adịghị. Na mbọ niile ya na-agba na-echeta nwunye, cheta naanị anya na-ele nwunye na ọ na-eme ya dị very happy. Mana ihe ya na-amaghị wụ obi wa akpa onye ọbụla nya ka ya. Na ya rụọ n'ụlọ tupu ya lụọ nwaanyị. Ọ ka ya lụchaziri nwaanyị ka ya bịa rụpụtapụ ebe ndị ya tiri tenant, 3 flats, 1 bedroom, 3, because the ala buru ibu. Ya rụtagodo ebe ya na family ya bi, rụpụtazie ebe etiri ndị tenant, were fence demarcate, etire ha gate ke ha, tizie small gate ya na-eji connect in case onye chọrọ ịhụ landlord ya eshi na that small gate bata na otu eshiri hụ ụlọ. Ọrụ ya buru ya gawa Bayelsa na ebe ya na-arụ ya na ya lọtazi 2 weeks, 3 weeks ya lọta. Ya rụtekwere n'ọrụ n'aka. Ya bịa notice na tenant ya etiri ebe ahụ apụshiala ndị rụzi ebe ahụ ndị ọhụrụ. Ya jụọ nwunye si na na gịnị kpatara ya faces ya ahụ ka nwunye asị ya na the other people na ha na-alụ ọgụ, ha na-akọ nwa ha ọnụ na ha na-efe nshi. Ya chọọ ndị ga-abịa ifere nshi ebe na ọhịa ejikwa itie ha. Ya sị okay. Then out of the 3 tenants, ofu nwa okorobịa, very tall, young and handsome guy, bi nga ahụ. Ya jụọ nwunye sị akwa agreement ya na ya abụọ na ha ga-etige a young girl or a young boy n'ụlọ a. Na that guy nọkwa na flat 3 na ọlụbekwaghị nwaanyị. Information ya na-enweta na ọ dị single. Na gịnị mere o ji changezie to itige ndị single ebe a bịakwa wụrụ a young boy. Ndị rota na-akpata ma ndị yahoo ma ndị gịnị na ya na-etige family na agreement ya na ha ga-etige family ji ụmụ. Na ndị rota na-ebutekwa problem. Ebe polisi achọrọ ha bịa before mara na asa ha mega yahoo. Nwunye si na onye nke na ọ dị iche na this young man ebiele n'ụlọ ya 3 years. Mgbe ya na-alọtazi sometimes ya notice na enwere something about nwunye gbanwe again. Karata ya gbanwe, otu o si agwa ya okwu agbanwe. Ihe niile gbasara nwunye mkparị abatawa, arrogance abatawa. Na nwe ihe ya na-emebu ya na-enweghị time ya. Ọ wee ga na phone nwunye, enweghị time ịga na phone nwunye. Ya na-enwede time ya because ya chi phone 2 phones abụọ. Na enwe ya na nwunye enwede ya enwe ihe eji phone nwunye eme ya na-anọkọtado phone ahụ. Na ya ama ihe mere ga na phone nwunye. Ya wụ na password, enwere password nwunye na-use karị ya wụ na ọ the same password ka o use na phone. Ya emepe the phone. Nwa mba nọ mza. Ya hụ vidio nwunye rekọdụrụ kwakarịkwa ya na this young man, the tenant nọ n'ụlọ ya. Ya na ya abụọ kwakọrọ ya like kwakarịkwa like ihe a na-eme comfort ha ga mmehie ahụ ha mehiara di ya gosiri na o teele ha menwere. Exactly otu a nwaanyị Uga na that man achị ya na-abọchiriwa na ọ wete nwunye na this guy shi na-emere. Elega ihe ka ya eju ya anya. Ihe mere transfer zie ya na phone ya, sendere ya onwe na WhatsApp ya. Gbanyekwa ya denwe ka ya na-ekolapse. Obi ya chọrọ ịdapụta ya n'afọ. Ya ejide onwe ya dịka nwoke ya wụ. Enwe ihe mere na ụmụ ya ga-ata ahụ. Ya ejide obi ya aka, jide onwe ya aka.
ozugbo ya transfer chara ihe a niile video ahụ na ọ dị full, ya transfer ya to his video to his phone. Ruo chi ehulitewo Monday, ya ga ebe ndị na-ere ụmụ ihe gadgets ndị a sị mba ka etinye secret camera, n'ihi na kelugbo video rụ ka ọ bụ opportunity ka o ji video ya, o nwere ike ọwụ ha niile ka ọ ga-like video ka ya hụ ihe megedo na ime ụlọ ya. Nwunye ya pụọla gawa ahịa, ya kpọọ ndị ahụ ha bịa tijure datin na AC ya, ebe a ka mount ya face palọ, tige na ken na bedroom ya na ken na bedroom ụmụ ya, ticha this spy camera, connect ya na phone ya, were ya pụọ. Na nwanyị mba nọ mza na nwunye ya tọnụrụ ụlọ ya to porn house, ya na this young man ya na-ele nwoke ibe ya otu o si were ọnụ m ihu manụ gbukpu ige na mkpunala nwunye lakpurucha ya afọ ka o were isi lakpuru nwaanyị a n'afọ. Taa ka nwunye ga na-akọleshi ụkwụ elu, na taa ka nwunye ga na-eti ka onye iberibe. Nwaanyị ejiri ego elu, nwaanyị ahụrụ n'anya ya elekọtakwana ihe ahụ that young man mege na-enwe ka ya na-eme nwunye na ọ gịnị butere ga-etige n'ọnọdụ a. Na ọ naghị esi na that small gate ya connectịrị ya na ndị tenant, ebe dị ya nga na-esi abata na big gate ha, ebe a ka ọ na-abịakpọ phone, nwunye ya bịa meghere gate ya bata. Mgbe tenant etiri n'ụlọ ya, ya ga-meet tenant ya ha atọ, even this young man, gwa ha na ya na ha na-abịa inwe meeting. Ha so okay. The other two wo family men, ha na nwunye ha na ụmụ ha bi. This young man na ya na nwunye emege ihe nọ na flat 3. Ruo the day ya gara ga ịhụ ha, sị ha na ha ewepụtacha receipt ha ji akwụkwọ ụgwọ ụlọ. These two family men ewepụta receipt ha chege. This young man na-agwazi ya that na receipt ya na ọ nọ na file ya, nwanne ya nwaanyị bịara buru ya were o ji tijuo ihe a result ya were la na o ji ela by mistake, na ya akpọla wetara receipt eji akwụga ụgwọ ụlọ. Ya jụọ sị na receipt iji akwụ ụgwọ ụlọ ka nwanne nwaanyị buru lawa with yes. Ya ghọta na ọ chọrọ ịsụcha ịba a time, na a time ahụ ga-eme nwunye ha rush ya were receipt de backdate ya nye ya were weta. Ya ghọta ihe mere na this young man bi n'ụlọ free, akwụgaghị ụgwọ ụlọ nothing. Ya jụọ nwunye sị na ele otu these people shi akwụkwọ ụgwọ na-eweta statement of account ka mara na ndị ga-ewetara receipt na that young guy sị na nwanne nwaanyị ji receipt ka ela na ebiko na ya ga like ịhụ otu ha shiri kwụ ụgwọ, ịmụ ihe statement of account a ya hụ otu ha shiri kwụ ụgwọ. Nwunye ajụọ ese ele mgbe ka bitekwara na ele mgbe ka bitekwara na ọwọ man asọm na kwụ ụgwọ cash. Ya jụọ ese hụ onye na onye kwụrụ ụgwọ cash, asị that young man dịde ọ bịara hịa na o nyere ego cash 2 years. Ese oke nsogbu anọ. Ya ghọta na this young man bi n'ụlọ free, na-eri nri ya free, arị nwunye ya elu free. Na ya gwala nwunye na ya na-alọta next month, na ya chọghị ịlọkwute ya ebe ahụ, na ya chọkwana ihe ịlọta ebe ahụ hụ that young man o tiri dia as tenant. Na as a matter of fact, na ya notify ya la lawyer ya ikwit ihe niile nọ na that house, ma onye ihu ma onye azụ shi ebe ahụ pụọ. Na lawyer ya ga-serve ha akwụkwọ mgbe na-adịghị anya. Na ya kpọrọ ụmụ ya kpọgara ada nne ya, na ya achọghị ịlọta ebe ahụ hụ ya, na ya ejikere na ya lọta na marriage ọgwụla na ọ ga-end. Nwunye ya sị ya na eleghị omeni, ya na-akọgodo akụkọ ifo na mgbe ya lọtara, ọ dịka ege nwe na-asịrị na mgbe ya lọtara. Ya gwa nwunye sị na enweghị dịka afọ akụkọ ifo na mgbe ya lọtara, na o mepee phone ya na enweghị ya ga-esendịrị ya, na ọ chọ ka ya na ya abụọ kpee ikpe, na ya ga-azụta projektọ na ike ọ karịa ya, na ya zụta projektọ kpọọ ụmụnna ka ya gbagara ha vidio ndị a these two out of ihe eji, na ya ga-esendịrị naanị 2, na ọ chọ ka ha kpee ikpe, na okwu echi a ga-enweda ikpe, ka ya zụrụ projektọ bịa gbaiga ka ha lekiri nwaanyị ya na-ebi n'ụlọ ihe o mege wit tenant. Naanị ama ebe ọ gara gakpụrụ kpekputere n'ugwu kwitizie tenant eji aka etiju n'ụlọ. Ọsọ nwunye ya akpụghachi ya bido bewe na ya amaghị ekwensu batara n'ime, na ya biko ya gbaghara na that boy na ya ga-ekwiti na ọnụ ha, in fact na ọ lọta na ọ mee ka ọzọ, na ya biko gbaghara na ya biko. Na nwaanyị mba nọ mza ọ sị ihe na plan na wee divorce cha nwunye ya nye m the video m post na ya ga-alike ka m buru ụzọ gbaa the video na anwụ ka ha hụ anọda nwaanyị ụga, na nke nwaanyị ụga dịtụ iche na nwunye na nwunye eji flag na okwu nwaanyị ụga na nwaanyị ụga maka ọrụ. Okwu ekwulekwucha m sị dem ya sị nwanne m nwoke ya sị nọ na m ihe niile kwuru, biko
emekwele ihe ka mistake. Emekwele ya ka mistake. Biko, eji m Chineke bi n'eluigwe rịọ. Ị nwere right ịsị na-alụgashi, of which ụdịka nwaanyị ekwesịghị ka ị gaa n'ihu lụwa ya. Ọ pụọla, ọ wụzi nwunye m, ihe emebigo. Si mmadụ aga ajụ m why, gbaghara m anọ na ya, biko. Ihe o mere, ọ dị omimi, ọ gara omimi n'ime ihe o mere. Mana ịhụ na nke ipost vidio ya n'ịntanetị ka ị megbute, ka ị laa ya n'iyi, ka ị destroy ya. Chetakwa na eji ụmụ nwaanyị atọ. Gị nwa postu vidio ahụ n'ịntanetị, ya esupụrụ kpọrọ ebe niile. O nwekwara ike ishi ya, o nwekwara ike nwe ihe ọ ga-ewepụ ya n'ahụ. Mana kedu maka ụmụaka atọ ị mụrụ? Enwekwaghị nwoke ga-abịa, ọ ga-arakwa ụmụ nwoke ahụ ịbịa ịlụrụ nwa nwaanyị dị otu a. Ọ ga-ara ụfọdụ ụmụ nwoke, ọ ga-ara ha ahụ ịbịa si ụmụ gị onye wụ nne ha, onye wụ nna ha, na ha chọrọ ịlụ ha. Ịlụ di ga-enyekwa, ọ ga-enyetụchakwa nsogbu. Ha chọpụta na ọtọ nne ha na nne mụrụ ha, nwaanyị mụrụ ha dị otu a. N'ihi na ndị Igbo si gawa ịlụ nwaanyị lewe nne ya anya n'ụkwụ. N'ihi na nwa ahụ ga-etocha dịka nne. Ụfọdụ ndị Igbo na-echi ote nne dị, na-ewere na-ataghere ụtọ ụmụ ya ndị ka nwaanyị ga-adị ma ọ bụrụ na ha banye nwa na mmadụ. Ọ wụrụ ezigbo nne, wụrụ ezigbo nwaanyị, ụmụ ya dịgodo agwa ọjọọ, a ga-asa emecha ikekwe ọ banye na mmadụ, ọ ga-arụ ka nne, nne ewe ezigbo mmadụ. Gị nwa postu ihe a n'ịntanetị, ọwụ ụmụ nke machuru ihu. Esendekwarala m ya, esendekwarala ya enyi ọda blọga. Enwekwala ya nwa mee ka mistake. Ọ bụrụ na ị chọrọ ka elee ya, tee ụmụnne ya dịka nwaanyị, nne ya, ha elee this video nọ. Esendekwarala ha na just nye ha fonu, ha elee. Gị nọrọ nga make sure na ha lee, ka ha hapụ ịfọwọd ya na fonu ha, ihe a ga wrong. Ọkwa ụmụ nke na-eme ka e nwee evidence leselekwa ihe o mere. Ogogakwana ha agụ. Ị nwere right ịgbasa the marriage, kpọrọ ụmụ gị, gịnị ya bụ aga do custody ụmụ gị ụdọ. In fact, isi na ịchọ ha ka ọnwa access to ụmụ gị, ọ gaghị ekwupe m, kpọrọ ụmụ gị. Mana ịhụ na ị ga post n'ịntanetị ka ị megbute ya, ka ị bụọ ya, ka ị laa ya n'iyi. Ụmụ m ga-eketekwa na ihe ihere ahụ, biko. Ụmụnne m, ihe m gwara ya, nwekwa ihe unu ga-atụkwasịrị ya, unu tụkwasịrị. Obi agba nwanne nwoke, obi ekele. Onye kwere ka ọ ga-awa obi, a ga-agbawa ya na onye hụrụ n'anya, the mother of your children. Ị mere ya dị comfortable, nara nwa ụgwọ ụlọ, na-ese ndekwara ego. O nwekwara biznes ọ na-eme, ga-aga kpụrụzie somebody tige n'ụlọ this man ọrụrụ. Chai, Chineke nna. Ụfọdụ ụmụ nwaanyị ibe m na-eme too much, all the too much. Chai, onye ama ọnụ ihe m gwara ya, ụmụnne m, ke m dị after wunye post le vidio ha nọkọtakwala ịntanetị. Ma ọ bụrụ ma ọ na-agbasa nwaanyị a, ọ na-esen otu ọ sọrọ ya eme, mana ịhụ na vidio ahụ, biko ebekwala n'ịntanetị. Ọ wụ ebe mụ nwa kwughị. Enwekwa ihe unu ga-atụkwasị ya, unu tụkwasara m ya, biko. Ya wụrụ nwaanyị nọ ngalana, enweghị ihe ọ na-ewenụ ịkpakọlata ezinụlọ, mana ịpụtasị chọrọ ikposa ya, ga-ịpụtasị chọrọ ikposa obi ṅụ, ka ị ga-ama na Bolinga awụghị ebe obibi. Kpachapụ anya ṅụ, kpachapụ anya ṅụ. Nwaanyị ibe m nọ na di, kpachapụ anya ṅụ. Nwaanyị ibe m nọ na di, kpachapụ anya ṅụ. Resist every temptation. Focus on ụmụ, focus on your family. Mana gị feel na di gị na ọ hụrụ n'anya too much, na ịdị smart, na nwekwara na ị ga-eme ya, ọ gaghị ama. Dide ga-eburu can of worm kọwara ya, ị ga-ajụ chinwụso how come. Mgbe aka ị ga-ama na kama a na-ehi ụra. Ụmụnne m, ọ ga-ọha nọ m n'ọnụ. Udo dịrị ọnụ.